Odema akwa ọna-abụ ekwekwo amagba ịmara na ọna-abụ ọkụ maka elekere ya atọ anyị abata n'oge ndị Igbo Solid FM ebe anyị nọ wee na-eti eti wee na-akwalite omenala n'ụzọ pụrụ iche. Ọ bụ Kpakpando ka ị na-ege. Akara 9.9 nke eji weta anyị nkịta ga-apụ iche nwanne maka na a gwara unu wee makwa ọ bụrụ na ejego na ebe nzikọrịta ozi anyị na Kpakpando na Facebook ebe niile ma ọ bụ ịchọgo chizia na efu m ị ga-amagoro ihe anyị chọrọ ikwu n'ụbọchị nke tata. Ọ bụ ịkọwara ndị na-amaghị ka ha mara ihe bụ ọdịnala, ịkọwara ndị asara isi ka ha mara nke bụ ọdịnala. Ọ bụ na nke tata ka ị ga-ama na awụọ niile ama ihe a niile a na-eji awọrị gị na ka ọ dịbe enwe na ka ọ dịbe ọgịnị. Na nke bụ eziokwu obere na ọ bụ ndị Igbo bụ ndị mbụ awa wee jisie omenala ha ike tupu ndị ọzọ gbajiri awọ chọrọ ịnapụ ha nke ha. Ihe a niile ka ị ga-amata tata, mana ọ bụrụ na ngwugwu ha ga-atatọ dị maka atụọ ya mbọ. Anyị jere wee pịa aka wee kpọta odogwu dibịa kara aka, onye ma maka omenala n'ụzọ pụrụ iche. Maka ka o si eme ya mere o ji chi ọzọ ewee si n'ọwụ ya bụ onye kwesịrị inye eze omenala na ala ụgbọọka niile na Nkanụ, ala Nkanụ bụ otu, abụkwa ihe a nọgide agbawasị east na west a Nkanụ. Ọ ya mere anyị ji si na ọ ga-abịa tata. Unu amara na ọ na-agbajọ ịmata ijiji ya kpọrọ onye ka anyị ga-ajụ maka adịghị ama ama. Emesịa were ajụjụ ị ga-ajụ ya ijidegoro nke a maka na jụrụrụ ajụjụ ihe a na-agbagwoju gị anya na mmụọ ma ọ bụ na akpọba eleghị na ewe ụdị nsogbu dị iche iche ọ na-agba ojide mmadụ gbagbuo. Ewe ndị a na-agbakwuru emeela mmadụ ụmụ ihe dịka awele. Ewe ndị nọ na-ayọ Chukwu anọ na dike mgbe n'ọnwa na-ayọ Chukwu. Ọ na-abụ gbajuru dọrọ na gboo. Ewe ndị a na-ajụ, ọ bụ ndị dibịa ma ihe, ndị dibịa were onyinye eje jụọ ha si ya kedu ka nke a si dị otu a, kedu ka nke ya si chọzi ịpụ iche. Ndị ọzọ nụsịa ọgbọ ya nụsịa nwaanyị ha na-amụ nke ya rụzie ọdịzi nwezi ka ọ bịa kedu ihe na-eme. Eje na dibịa je jụọ dibịa. Ọ ụdị dibịa ka nọkwa tata, ọ nọ n'ọgba anyị. Ya bụ na emesịa were ka o si eme gị ịchọọ ịjụ ya ajụjụ. Akara ekwentị ị ga-eji nweta ya bụ 083 2777802 0803 2777802. Ọkwa na ose ebe abụọ. Abụ m Chizi Ani ka anyị kọ n'ubi ya bịa kpọmkwem. Gịnị ka anyị na-ekwu? Omenala. Gịnị bụ omenala? Ụfọdụ na-aghọtafe ya, mana tata ị ga-enwe nkọwa mara ihe bụ omenala, mara uru ọ bara gị wee ime omenala ka ihe ji gị na njọ hapụ gị. Eze omenala, ekele m
Ekenekwe m nwanne m nwoke. Odogwu. Ekene m gị Chizani. Ọ ga-adịrị gị na mma. Dịkwara gị onwe gị. Eze chi ọzọ chi mere eze. Ụta ka ọ dị. Ọ bụ gị nwa bụ nwa chi anya wụ eze. Ụta ka ọ dị. Bụ oche nọ n'ime ya. Bụ oche ka ị nọ n'ene maka na ebere na nna gị mere ya. Emechakwa wee bụrụ ya. Ọ na-eje adị mma onye a mụrụ ọmụta ibe ya. Ọkwa na ihe a mere emechie ike. A na-asị na Chineke mmadụ onye ọ ga-abụ ya rụcha ọrụ ewere ya nyefee n'aka. Na ọ mara ha na be chi anya wụ eze na ụgbọ ọka n'ime Nkanụ ihe dịka dibịa ndị niile jegoro wee fụkwanụ odogwu a m na-ekwu maka ya. Ọ bụ mirikiti n'ime ha kpọrọ m wee na-asị ọ ga-aka mma ka ha na ha kpaa. Ụfọdụ oge m zipụrụ ozi na ọ bụ ya ga-abịa nọ n'ọkwa na ọ bụ nọ n'oche na m ga-anabata na ọ ya m na ya ga-ewe nke ụbọchị taa. Asị m biko dododo Chizi ọ bịakwa m hapụ ya ka o kwuo okwu na ha chọrọ ịda na-anụ ọnụ okwu ya. Ịmana ihe anyị na-ekwu bụ ihe mmụọ ije ebe a ịfụ ndị kwuru ya ọ dịka ability eze na ndị ọzọ na-asị m biko ọ bụrụ na odogwu bata m hapụ gị nnọọ ka ikwu okwu. Eze omenala ọkwa ya sị m kwuo ma ya na-ahapụrụ gị na asị m jụọ gị ihe bụ omenala ya sị m hapụ gị ka ikwu okwu. Ịma na odogwu anaghị eje sọ ya. Odogwu na eze nwaanyị batara ihe wee gbanwee. Eze nwaanyị nọ ebe a Ikechukwu nọkwa ebe a ndị odogwu bụ odogwu odogwu wee ndị ya na ya na-emekọ ife ndị ya na-enye ejejere mmụọ ozi ha niile so wee nọ n'obi anyị ebe a. Mana asị m hapụ odogwu na mbịakwa nnọọ ka ọ gwa ha ọ kọwara ha ọbịa ọ bịara ịkọwara ha ọfụma. Odogwu asị m hapụ ka ịkọwara ha ebe ọdịnala na omenala. Igbo na-ege ntị na-ekenekwa emu n'ụlọ. A sịkwa m Omeka mekwela onye ọbụla ise na tata abụgolo ụbọchị akara aka. Ezigbo afa m bụ Okudili nwe eze. Oche nke m nọ n'oge oge a bụ chi anya nwe eze. Mma bụkwa ọzọ Chimere eze na ụgbọ ọka odogwu. Dịka esi welu si m ọbịa ọ bụghị ọnọmụnwa bụ onye kacha wee malụ na ọnọmụnwa bụ ihe kacha wee bugolo okenye kama na achịrụ na isi efewo m onye ije ka onye isi awa akwụkwọ and ebe ahụ isi fubelu m bụ na-enwere ihe mmadụ ga na-eme na ndụ ya ọ chọghị ya mata ebe ahụ o je bụrụ ụmụaka na-echogote jụọ echi ya nna anyị nkwụ anyị na-ete ka edu ka o si duo taa onwe ọsụsa ọkwa na ya mere o ji dị ka mbịa nwee more for knowledge so to say amamihe pụrụ iche n'ihe gbasara omenala. Mana nke anyị ji aka tata bụ ihe gbasara omenala n'agbanyeghị na-asị mana achọrọ m ka ndị mmadụ aghọta ebe a na-aga ịkọwaga n'ebu ezi omenala mana achọrọ m ka ịkọwara ha ụdị dibịa ịbọ tupu ịbanyezi anụ ihe anyị na-ekwu. N'eziokwu nke mmadụ ji bụrụ mmadụ mwa bụ dibịa na-agwọ ọya bụkwara dibịa na-aga n'anyanwụ na abalị ozi. Ịma na ọ bụrụ na-asị ka ewepụ ya na nkewe anyị asị na anyị dị mmụọ mistik na ọ bụrụ ndị sụrụ oyibo ihe miri emi maka na anyanwụ na agbara ka anyị ji aga ozi ya ka anyị ji afụ ụzọ ya ka anyị ji eme ọtụtụ ihe anyị na-eme maka na ihe ahụ bụkwanụ alaeze nke Chukwu na ụlọ obibi Chukwu nke anya mmadụ nwere ike ịfụ. M ga-asị gị nọọ ya nwa bụ dibịa malụ m gazie na nkọwa ihe bụ ọdịnala asị ka ịkọwala anyị. So wee bụrụ ya Igbo na-ege m ntị n'olu n'ehihie a omenala bụ m ga-eme ya n'ụzọ ọ ga-eji welu ndụtụrụ anyị mfe wee nyekwa anyị ezi ntụziaka na nghọta. M ga-akọwa gị na omenala dị ka akị ofu mkpụrụ akị mana ọ gbalụ mpi ịtọ n'ime ya na-eme na ọtụtụ ga-asị gị na nke a bụ ọkwa nke a nọ na nke a bụ ọkwa nke a ma ofu mkpụrụ akị gbalụ mpi ịtọ. Omenala bụ ụzọ mmadụ wepụtelu ọ ga-eji welu chọọ iru Chukwu okike ma chọtakwa ya maka na enwere ihe na-akpọnwụ mmụọ mmadụ ka o wee mata okike bụ Chukwu bụ onye nke anyị maalụ dịka nechọ
bụ ya bụ ọdịnala. Maka ihe niile anyị na-ekwu okwu ya taata bụkwanụ maka ka esi kee ụwa na ka ụwa chede na ihe ụwa na-eri ude ewelu dịla okeke dịla oke afọ dịla oke nkwọ na ndị otu ya niile. M wee na-eme ka anyị mata taata na omenala dịka ịgọ ọjị, dịka ịtụ nzu, dịka idebe onwe mmadụ ọcha, dịka ịsa arụ tutu ịchọba iru mmụọ anụnwa bụ ihe a ka ihe na-eme n'usoro kwa ụtụtụ kwa ehihie kwa abalị. Ọ ya bụ the key na-emepe obi mmadụ nji wee do conscious na ọ bụ ndị ọdụsụlụazị gị na ọ batara into cosmic awareness. Oge ahụ anya gị bịa mepee site n'ihe ahụ ị na-eme repeatedly, which ụfọdụ nwere ike ịkpụ ya religious practices. Maka na ofu ihe ahụ ị gọrọ n'ọjị taa ka ị gọrọ echi ka ị gọrọ na nwanne echi enwegodo ihe dị iche bụ obere ihe dịka o ji wee na-eso n'usoro. Maka na ọkwa n'usoro bụ ọgwụ, ya bụkwa n'isi ọgwụ. Imegide ya anwa mmụọ ahụ ị na-akpọku ya abịa, ọ ga-abịa mepee gị uche mepee gị anya. Ọ ya bụ encounter. Oge ahụ enwere encounter, ị ga-ebido fụba ukwu mmụọ na ụlọ mmụọ ọzọ niile dị n'ụwa na-agalụ Chineke ozi bụ oke mmụọ kere ihe n'ụwa, gbawawala ihe na okuke kere ihe. Ụfọdụ nwere ike ọ bụrụ na your area of corn, ọ bụrụ ndị sụrụ oyibo, nwere ike ịbụ na egwu ka edutelu gị ka ị bịa gwuo ọrụ ụmụ mmadụ, mee ka ndị aka ji site n'ịnụ ọnụ ụdị egwu ị na-eti ha enwere onwe ha. Maka na ekebe eziokwu bụ na egwu is also part of the healing process. Then ọ ga-abịa mezie gị, inspire gị, ịbịafuzie ihe ọzọ dị iche. Iwepụtazie ụdị ọgbara egwu anwa o duzie iche, o wee kpozie ya dịka a na-asị gị na a customize go. Mana ihe na-eme that point in time, omenala ka ịbalụ deep. And omenala ahụ ịbalụ deep bụ na omenala eyizi gị akwa na-alụzi ọrụ aka mmụọ na onu mmụọ na ihe mmụọ na-eme ka anya na-afụzi. Ọ bụrụ na ị bụ dibịa, ọ bụrụ na ị pụnyego n'ụdị ụlọ a anyị na-akọwarụ gị, maka na ihe ahụ ị na-eme repeatedly gị open your mind, ike wee nwee ike bata ka mmụọ nwee ike welu gị wee lụọ ọrụ. Oge ahụ ka ị nwee ike isi ọkpụkpụ nwụrụ anwụ dị ndụ ọ dị ndụ, iwekọta ihe na-abụ si ya dị ota ọ dị ota, wee kpọọ ya na ọgwụ agwụ. Ọgwụ ahụ bụ na ike mmụọ ejikọ gị ihe anwa si ya n'ota ka ọ ya adị. Ihe a niile a na-akpọ afa bụ omenala. Anyị ka na-abịa n'ibe na nke anwa, mana ị ga-ebugodo ụzọ wee tọọlụ mmadụ ntọala ka ọ ga-esi wee nwee ike ghọta gị. Maka na ọgwụ anụ wee fụrụ a na-agwụ agwụ a na-ekwu abụ onye galulu bụ onye nwere ugo ike mmụọ nwere ike isi anyanwụ kwuru ofe ebe anyanwụ akwụrụ ofe ebe. Ị nwere ụzọ ọzọ a ga-eji wee kọwaa ya n'asụsụ mụ na gị bụ ndị Igbo na-abụghị na nke a bụ ọgwụ. Mere ọ bụrụ na mmadụ mee ihe tụrụ gị n'anya, ihe dị oke ebube, isi na ọ bụ na ọ sị gị na ya ga-eme ihe dị otu a ana ọ dị oke ebube, isi ya oji ọgwụ. Oji ọgwụ means or contract go the powers that be, bụ ike mmụọ nwere ike bind the two principles ma nye iwu ya bibe ya dịba ndụ n'ụzọ pụrụ iche, ọ na-adị ndụ n'ụzọ pụrụ iche. So o wee bụrụ ya, mana nke bụ eziokwu dị n'ime ya bụ na ihe ọbụla nwere nke dị mma nwekwara ụzọ ọ dịrọ mma. And m ga-amalụ gị obere atụ ka m wegodulu dịka ndị na-emekweta anyị bụ ndị na-achị isi n'ebe niile na mpaghara niile na steeti niile na obodo nke anyị nọ n'ime ya wee maa atụ. Ịmaalụ na ka anyị weli akịta dịka ndị na-achị agha busi ụja na ọ bụ na-ekpe ọya, enwere onye ga-abụ aka jide ya, ha nwa abịa si aka anwa ji onye anwa ha tipụ ihe anwa na ya tipụ aka ji onye anwa. Enwere ike ọ bụrụ ndị oji egbe echi aga na ọ bụ aka dị iche iche, ha nwa abịa wepụ ya napụ onye anwa n'ike. Onye anwa a napụtalụ ihe ọma mere ya. Onye nke etiri ihe, enwere ike the process of ya nwa ịkwụsị ihe ahụ ọ na-emeba ajọ omume, ọ kwụsịghị ya, ya na ha na-enwezi ike ka ike, o nwere ike ịnwe ebe ahụ ọkwa ji ihe mere onye ahụ mere onye nke ahụ. Yes, otu a ka o soro dị. Maka na onye bịara oshi na be mmadụ, dibịa azụkọta oshi a ọ chọba
onye mmụọ dị na-arụ bụ dibịa dịka eji akpụ ya n'ala Igbo enwere ọgwụ ekechiri ya si ya na onye ochi ọbụla bịara ebe a ya akụrụ ofu ebe onye ahụ ekwuola ofu ebe bụ onye ochi ọkwara ajọ ihe emere ya mbọchị ahụ maka na aka akpagolu ya to ụta ka o si welu dị n'ihe ọbụla bụ ihe ọbụla a na-eme eme ma n'elu ma na ma n'ihe so ọtụtụ ajọ ọgwụ a na-asị gị na agwọrọ bụ ndị anwa na-anaghị anụ na ntị o mezuru n'arụ ha ji wee kweta na mmụọ dị ike ọ ndị ahụ bụ ndị na-asị na agwọrọ ọjọọ. Ọ dị ka onye eji ọgwụ taa afụfụ n'iji maatụ dịka onye azụrụ jere na-ezu ori na-ekwu maka ya ịma na izu ori bụ arụ a kwado na ọ dịghị mma ewezịa ka eji onye nọ na be ji gwọzie ọgwụ na onye bịara izu ori na be ya na aka ga-akpara ya wee keta ya afụ ya bụ yawa ga na-afụzi ya na ihe ọjọọ emekwa ya na aka akpara ya mana ọ bụ na eji ya ata mmadụ ahụhụ inekwa ya n'ụzọ nke ọzọ ka bụkwa ihe ọma mana ọsọ ihe ahụ eji mere ihe arụ a ga na-asịzi na ọ bụ ihe ọjọọ ya bụ na ndị ọjọọ na-asị na ọgwụ bụ ihe ọjọọ ụta ka ọ dị maka na meenu ma ana enweriri nwa nnupụ isi anọ nwa nnupụ isi bụ n'obodo adịrọ mba andị ya bụ ihe gbasara ọdịnala adịgo tutu ihe anyị kpọrọ gọọmenti were bịa dị ile tata mana m ga-agwa gị n'ụzọ m o ji wee doo m anya dokwa ọtụtụ ndị mmadụ anya na ọkwa ihe omume ha nwetara n'ọdịnala ka a ka ji wee na-enwe mkparịta ụka na gọọmenti dị iche iche kịta kedu ihe mmiri bụ na enwere onye nwere ike ịfụ na onye a enweghị ike nchegharị na-alụ ọ na-eme n'obodo ọ na-atinye ụmụ mmadụ na obi ezughị ike gọọmenti asị na onye a ezukọrịgo ori a na-egbukọtego mmadụ na iwu riri bụ na a ga-egbu ya n'ihi na iwu ka ọ bụ na onye gburu mmadụ na ọ ga-ejikwa isi ya wee gburu ya ihe ahụ a na-eme oge ahụ abụọ na gọọmenti na-akpa aja agwa ihe ọ na-eme bụ ka onye ọzọ chọrọ ịbanye n'ụgbọ anwa bụ ndị omekome jiri onye nke a wee mụta ihe na ihe a chọkwanụ bụ onye biri ibi ya biru egbebelu ugobelu mana nke si na ibi ya ebene na nkwụ ya akwụ ya onye bụ ọ bụ ka a na-adị na-afụ na enwere ajọ ọgwụ ka anyị wee keneli ya nwanne m nwoke dịka Igbo na-ege m na gị ntị n'olu kịta ịma na ihe niile nwere nsọ anwa bụ otu a ka ọ dị n'ala Igbo gburugburu ihe ọbụla ịmabụ ihe ha ga-mee gị ya na ọ dụrọ gị mma imekwana onye ọzọ ịpụta kwamgbe ị gaa n'ubi mmadụ were mma sụkasịa ihe mmadụ ibe gị kọrọ n'ubi akwa ịma na alụ ka ọ bụ and achọgide onye ahụ ayara afịa obodo akwụ ekwe ekpe ekpere azụ gidigidi ayara afọ onye na-eme ihe a nwa dibịa bịazie lukebe onye na-eme ihe anwa ọtụtụ ndị nwe nwa anwa bụ ndị ama a ga-akpọpụta bụ ndị aka ha dị ya aji ihe emerụ ha enweghị ike ịkwụsị gị na ezigbo ọgwụ ka a gwọrọ ihe anwa maka na gịnị na ọgwụ anwa na-eme ka akwụsị alụ anwa ha na-akpa mana nke bụ eziokwu dị n'ime ya bụ na ọgwụ ada alụ ọrụ ọgwụ ada anọkata ọlụba ọrụ na ọ bụrụ na enweghị usoro and m ga-eme ka ịkwụnụ mata ihe bụ usoro a enwere obodo na obodo nwere ike ị na-aza ana dịka na iji wee tụziaka a na-egbu mmadụ anọkọta ndị na-achị isi n'obodo nke a na ndị na-achị isi n'obodo nke a aga jekọrịta si na ihe a akarịgokwe bịanụ ka anyị dozie na okwu na ụka dị n'etiti anyị ka anyị fụba onwe anyị dịka ndị Igbo fụba onwe anyị dịka nwanne na nwanne ha agajila aka ha wee tuo ihe ndị be anyị nwere ike ịkpọ anatoke ewee sụọ ọfọ ahụ a na-asụ ọ bụ gịnị ọ ịgwọ ọgwụ ka ọ bụ wee sị na onye ọbụla gafesikwara ebe a bụ onye ebe nke a na-abata ebe a n'ụdị ka ya wee chọkwa okwu o mekwe ka mmadụ anụnwa bụ ihe merụ eji egbu mmadụ a wee dobakwa ile ọzọ mmụọ kwugbuo ya ha sụchaa ya bụ ọfọ wee na onye ọbụla bụ ihe si n'ibe ịkpaghara aka nke a wee bịaba ka ya gafee alata ka anwa mmụọ ahụ wee nyegoro iwu bụ ọgwụ anwa dịgoro ebe anwa a sịrị ya lụọ ọrụ site n'oge dị ụta lụọ oge dị ụta lụọ ọrụ ọkpụtọrọkpụ ọ ya egbu onye ahụ wada na mmadụ ọfụrụ onye ahụ nọ n'ọfụ ya o ya emezi oge mmadụ ịbụ a na-eto nwụrụ ewee fụ na ọfọ asụrụ dị ile ifuzie na obodo na-aba anwa ga-abụzi elu nwanne wee sị gị na ha wee jighokwa nwanne na ha bụ nwanne na ha na-afọ ọbara onwe ha kedu ebe o si wee dubazie ile ọ maka na nwa dibịa ebe asụọ ọfọ ọnwa asụrụ
bụ gajet na ọ bụrụ ndị sụrụ oyibo ka ewepụtachelu ka a chịkọnata ọ ya bụkwa na ọgwụ a na-agwọ ihe ahụ bụkwa na omenala so eji ya wee chee isi oge gburu gboo enwere ọhịa nwere ike ịdị asị na ọhịa a ga-abụ ọhịa bụ ebe ga-adị nsọ na enwere ihe nwere ka o si wee dị n'obodo na ndị mbụ na ndị egede na ndị na-achị ala ga-enwenwe ike mkpa nkata ebe anwa mmadụ ọbụla awụsekwenụ ahịhịa ebe anwa agakwana mkposi ebe anwa anyụkwana mmiri ebe anwa agakwana n'ime ọhịa agakwanụ nkụ ofu onye ga-anọkọta ofu ụbọchị sị ka ya ga-enwegodu ihe ndị a na-ekwu na ya nwa ga-aga mee ya ngwere onye na-afụ ya mana ọ bụrụ na ọ gachaa ya ọ natara na ọ bụ na ọ natabalụ emechie ya bụrụ n'ozu ndị ọzọ ga-eji ya mara ihe wee marụ na-edogokwa ọhịa anwa nsọ ụfọdụ bụ mmiri a na-ekweghasị egbu n'azụ ebe yes ga-egbukwa n'azụ ihe a niile bụ ụzọ ndị mbụ na ndị egede ji wee chịkọọ isi wee nwekwuo onu mmekọrịta nwanne na nwanne o wee dolarị tutu ihe nke anyị kpọrọ pepa moni were bịa maka na pepa moni anwa bịalụ bụ ihe mezilu o ji wee dị ka mmadụ anọghịzi n'ofe ogogo mana ihe ndị mbụ na ndị egede na-emebu bụ onye biri ibe ya biru iji mee ka udo dịlụ nwanne na nwanne obodo n'obodo ya bụ omenala ya bụ omenala anyị na-ekwu mana maka oge na-adịghị anya ndị mmadụ aga m achọ ka ndị mmadụ jụba gị ajụjụ ndị a bịara abịa wee na-asịzi na nke ha ka nke anyị mma mana oge tupu anyị abata anyị kpara nkata wee na-alụta aka na ndị Igbo bụ gboo ka ha bido hazibe nke ha na ihe dịbe anyị na ndị a bịara abịa wekwara otu a ka ha si na-ewekebeghị ihe dị iche mana ha bịa asịzi ya na nke anyị bụ alụ na nke ha ka mma kedu ihe ị ga-ekwu gbasara nke a oke ekenekwe m unu Igbo na-ege m ntị n'onu ihe m ga-agwa gị bụ na eziokwu ihe ndị mba ọzọ bịa maa anyị bụ na ha bịa gbaa anyị ohu akọ na uche ihe m ji wee sị gị na ohu akọ na uche bụ na ihe anyị na-eme dum bụ na-eme ka ha bịa anala anyị wee sizie anyị na nke ahụ anyị na-eme mgbughozi isi nọ nke ha mgbe isi anyị nwe wee salụsolo ha wee gabazie eze aga m ama atụ na ofu ndị anụnwa bịara abịa dịka ma ike isi gị ndị ụka tata bụ ofu mpaghara ndị na-achọ iru Chukwu dịka omenala ji achọ iru Chukwu wee gbakwuru Chukwu bụ ndị so welu na-ekwu ụdị okwu a kedu ihe ha mere ha bịara ebe a asị na mmụọ nke anyị ihe anyị maalụ dịka asị gị mmụọ nsọ ọ ya nwa bụ agụ bụ anya Chukwu agụ bụ ihe na-amata ihe dị Chukwu n'uche onye bụ ihe magolu agụ bugolu dibịa bugolu mmadụ a ga-asị gị na onye a ebinyigo agụ asị ya gị na-ekwe anya na mmiri na ndị anụmanụ bi n'okpere mmiri dị ụta na mmiri gaji ịbịa mebi ebe anwa na achọkwara ịbịa kpopu ebe anwa na nnukwu mmiri ga-eto n'arọ na abụ na ịtọ na-abịa abịa onye ahụ abịazie obodo ahụ ozi ewee si enwere ihe enwere ike ime ka ọ bụrụ na mmadụ ga-afọ n'obodo anwa enwere ike echi ya azụ bụ onye ojenzi a si na a ga-emekwa ya ụta mee ya ụta mana ebe ọ bụla ekpochụbụ obodo na ofu onye ga-akwụkwọ ụgwọ ya na aja na a ga-ejikwa ofu onye wee chụọ aja ka ndị ọzọ niile welu mee gịnị wee dị ndụ enwere ike onye ahụ ejizi wee chụọ aja eji wee hibe obodo ahụ maka obodo niile enwere ihe eji hibe ya dịka o ji bụrụ gboo alụsị ụdọ ọrụ anwa enwere ike ọ bụrụ afọ onye anwa bụ ihe ha ejizi wee baa obodo anwa na ga-eji wee na-echeta ya n'ọkwa na ya bụ onye mmerụ eji wee biru n'obodo a ịnyanya egbugho ha agụụ egbugho ha na ọtụtụ igbo egbugho ha o wee bụrụ ya ihe m ji wee maalụ gị atụ a bụ na iweta ya bụ egwu agwara ọgwụ ọ ga-edo gị anya na onye nwe ha ji wee meruchi dịka ha ji wee na-akpụ ya n'asụsụ nke ha ọ bụ ọsọsọ na o kwetelu na ụdị ihe dị ụtọ a dị ile kama na o kwetekwuru nwa ya nwoke ofu nwa ya dịka ejikọọla anyị si ya dezie dị anwụchitelu ndị ọzọ ọnwụ ka o wee bụrụ na imirikiti ndị mmadụ ga-enwelu ndụ o jizielu nwa ya wee chụọ ya bụ aja dịka o ji wee dịkwa n'ala Igbo gburugburu gboo o wee bụrụ ya ofu mpaghara ka m kọwalụ gị ofu agwụ a dịka m si wee na-enyezi gị ezi ntụziaka ka m si wee malụ bụ na ịfụwo ofu onye akọọla anyị akụkọ ya kpọrọ Moses nke ndị ụka merụ ka anyị malụ
onye agụ ọhịa ji anụ ọhịa ka ọ chọtara chi ya ọ fụkwara emepere ya anya ọfụ ihe dị ebube na ọkụ na-agba n'ọhịa mana ọ dị-ele ọhịa ebe ahụ ka a na wee kpọpee ya ntị o ji wee bido fụgba mmụọ wee bido n'ụgbakwa onu mmụọ site n'oge ahụ wee gabazie n'iru ka o ji wee nweziere ikike o ji wee napụta nwuo ndị nke ya na ala Ijipt dịka ejikọọla anyị maka na ebe ahụ onye ọbụla bidoro fụgba mmụọ n'ugbo onu mmụọ ike dị iche na banye ya arụ ike anwa ka o ji eme ihe anwa anyị kpọrọ ọrụ ebube which is signs and wonders. ya bụ ihe wee dịgide wee duruo dịka o ji wee luruo n'ebe akụkụ ya bụ nwa amadu nọ mana m ga-eme ka o doo anyị anya n'ofu mpaghara anyị nwe kịta asị gị na onye a na-agụ ọfịa ji ya ị ma amata ihe a na-akọ maka na anyị esiche n'ebe dị iche iche maka na nwa Chukwu ahụ a na-ekwu okwu ya dịka o ji wee bụrụ okwukwe nke ha bụ nwa mmiri ka ọ bụ nne ya bụ eze nwaanyị aka na-akpọkwa ya eze nwaanyị a ruo echi oge emeri ya mmiri oge emeri ya etere ya mmiri iji wee doo nsọ nke anụ arụ na mmụọ ka anyị ya nọ wee mepee onye m na-ekwu okwu ya bụ dịka nwa amadu ndị wetara ụka anyị ya wee mepee o wee nụba onu siri ya ga ebe dị ụta mebe ihe dị ụta maka oge anwa ka ike mmụọ anwa kpọrọ ya oku na wee sọbanye ya n'arụ onye ga ntị anyị ka na-abịakwa n'ebe anwa n'ebe anwa ọ gara anwa wee nwetacha ihe niile a sịrị ya mee kwakọlichie ine n'anya ọfụma asị nwa mmiri nyekwere ya dị grace na ọ bụ dịka ezi ntụziaka onwe mmụọ ike gaa n'elu mmiri maka na nwa mmiri ka ọ bụ ha amasị ya mba mmiri mechikwere wụọ odebe akụ ya maka na enwe oge ọ gbajuru ọrụ ya na ụmụazụ ya ha enweghị ego eji akwụ ụgwọ nke akwụrụ taksị ya otu isi ndị enyi ya so wee si ya gaba na mmiri na enwere azụ ga-ewegotere ya ego ọ ga-eji wee mee mkpa anwa o wee zie ụmụazụ ha ga gbawa ọnụ azụ a efukwala ya bụ ego azụ agbara ọkwa ọsọ o were ya bịa mee mkpa o wee fọ akụkụ mmiri ka ọ na-anọkarị ekwu okwu ihe gbasara nke mmụọ izi ozi mmụọ ziri ya o jikwa ya bụ mmiri kwa o sikwa na ya welu mee ya abụkwalụ mmanya iji wee nye gị obere ntụziaka ihe m ji wee na-ekwu okwu a dịka o si welu dị bụ na ebe enwe ya na emechelu ya bụ nwa amadu mechekwelu chukwu aja anwa asị na ọba anụ n'ala Igbo wee hibe isi ebe anwa bụ ihe onye ọbụla niile kwetebelu na ọchụgolu ha aja ha mana ihe m ji wee sị gị na ọ bụ wee bụrụ njọ ha niile na mana ihe m na-eme ka ị malụ m ji wee sị gị na ọ bụ ohu akọ na uche ka a gbalụ ndị mmadụ bụ na asịlụ ha nwa dịka anyị si wee nọ n'akụkọ na ihe melụ mmadụ ji na-anwụ na be ha maka na e nwere ofu nna ha ochie bụ onye mejọrụ chi ha bụ nke bụ Adam na ya bụ ihe wetara ọnwụ n'ụwa onye a wee sị na ya maka na o nupụrụ isi onye nke a wee bịazie wee kwụzie ụgwọ njọ ahụ onye nke ọzọ metere mana ihe ị ga-ajụzi ha kịta bụ mmadụ ọ kwụsịgo ịnwụ na be ha ndị niile na-eso ụzọ ndị a bụ ndị ahụ agbapụtara na njọ ahụ ọnwụ ọka dị ile na be ha ka ọ nọdụrọ ebe eziokwu bụ na ọka dị ogologo ndụ ntụziaka m na-enye gị ezi ụmụnne m na-ege m ntị n'olu ọbụla ọ bụ niile na-anya ọfụma dịka anyị si welu na-ekwu ya bụ okwu enwere oge asịrị na enwere ka ihe na-adị asị gị na ndị afọ asịrị na ụmụ ejima na-emebi obodo dịka anyị si welu nụ mana nke bụ eziokwu bụ na ọ bụchara eziokwu bụ okwu ahụ mana enwere ihe m chọrọ ịlụtụ aka n'ebe ahụ ịlụtụ aka ahụ bụ na ị ga-afụ na ọ bụgodo ụlọ eziokwu na egburu ejima ị ga-afụ na mmadụ ịbụọ ịtọ at a time ebe ka ọ bụrụ once in 10 years or 5 years ka o mere mana ị gaa n'ọtụtụ ebe kịta ikwu a na-eti Igbo na enwere ancestral curses n'ụlọ ụka dị iche iche na anyị mere alụ na ndụbe anyị mere alụ na enidelu ka iwepụta anyị na alụ anwa nna nna anyị ha mere bụ na egburu ejima or vice versa mana m ga-eme ka ọ na-efe alụsị aka na m abịakwa n'ebe alụsị nọ emechezie iwee nwezie ezi nchọpụta kịta na ya bụ ihe ahụ a sị na emelụ
ka anyị ji wee na-eto na-amata na-abanye n'ụwa. M ga-eji ihe dị ka mba Germany wee maa atụ na ọtụtụ mba ndị ọzọ bụ ndị gburu close to 6 million Jews, ma nwaanyị afọ ime ma obere ụmụaka. Ji wee gaa mara na anyị eweta ha na njedebe. Ihe a ga-ekwukwe gị maka Jews, ọ bụrụkwa na mmadụ niile ha gbugoro bụ ndị ahụ na ọ bụ ebe niile ha gburu mmadụ. Rekọd na-akọwa na o lulu close to 6 million bụ ofu mba. Mana ilu obe ha taata enweghị onye ọbụla a sịrị nọ ancestral curses ji dịka ndị ụkọchukwu ji enye ndị mmadụ ekpere aba. Mana ọ bụ ndị a bụ ndị afụrụ bụ nke mere arụ. M wee na-ajụ ebe ọ bụ n'ochukwu na-arụ arụ, onye mere obere ihe ka a na-atụ ụda afọ a hapụzi onye nke mere nnukwu ihe. Mana ị gaa taata na be ha, ha na-ebi ezigbo ndụ, ha nwere ezigbo ọchịchị, ha nwere ezigbo ụzọ, ha nwere ezigbo mmiri, ihe na-agaziri ha. So onye m ji wee na-akọrọ gị ihe a abụghị nnọọ ihe anwa, mba, kama na usoro anwa bụ gịnị? Na a na-emekwa ya na ndị na-akụziri mmadụ ka eji anya ụgbọala. Ọ bụrụ na ibu ịnya ụgbọala, enwe ike isi gị ọ bụrụ na ibu ndị mmadụ ihe lụrụ mmadụ 10 na ọ bụ karịa were na-aga njem, ana ị na-agbasi ike n'okporo ụzọ, enwe ka iji wee fụ ka nne gị mụrụ gị n'afọ ji wee si n'ọhịa tipụkete. Ana ịma na ọ bụrụ na isi ka ịghara ịkwụ ya ka ịzọ ndụ nne gị a, na ị ga-egbu ndị anụmanụ nọ n'ime ụgbọala ma gbukwa gị na onwe gị. Wee jụọ gị sị gị tutu enye gị ikike ị ga-eji wee nyaba ya bụ ụgbọala, kpụba ya bụ ụgbọala, asị gị ị ga-eji maka nne gị anwa bụ ofu ndụ wee na ndị ọzọ niile n'iyi. Ọ bụ na-esi ịma na ịmaghị ihe ị na-eme, agaghị enye gị asambodo. Mana ọ bụrụ na esi ha mba na ị ga-egbukwa onye nke a, ofu onye a, were ụzọ ndụ a niile so gị n'azụ. Gọọmenti ka na-eme ya n'echi. Ihe niile bụ omenala. Ọ ka omenala si wee debe ya kemgbe ụwa. Ọ ya bụ ihe ahụ anyị na-akwarụ gị na ndị a niile bịa ṅomiche ihe anyị na-eme. Chi ha na onwe nke ha aka ji ebinye achụrụ ha aja, eji ewu achụrụ ha aja ruo echi. Otu akpa ka o si were dị. Kedu ihe gbanweziri eji jizire ebunye eji ezi mmadụ dịka ezi jizire? Maka na dịka isi kwuo na nwa mmiri bịara wee jiri ndụ ya chụọ aja si na ihe niile ezugo, ya bụ na ekwesịghị iji mmadụ chụọ aja. Ọ ya gbanwereziri na ọ ya mebiziri na ejizi ebunye. Ihe ị ga-ajụ bụ na ọ bụrụ na ịma alụ na mpụ na aghụghọ na-eme na be ndị ọcha bụ ebe isi ụka niile dị n'ụwa dị, marụ na ha ka na-egbugwe mmadụ. N'ogogo anyị nọ taata, a na-asịzi mmadụ gbuo mmadụ na owelu mmadụ chụọ aja. Ọ ya bụ nke bụ eziokwu dị n'ime ya, maka na enwere ọtụtụ ụzọ ọzọ enwere ike iji wee mịa ọ dịkwa ile maka alụ mma. Mana ndị enwesịla anyị na anyị ibele alụ bụkwa ofu ụkwụ ahụ anyị zọrọ ka ha na-azọ. Maka enwekwara ofu nwoke ọzọ a na-akpọ Jefta n'akwụkwọ ha dịka eji wee kwuo ya n'akwụkwọ ndị Jọji. Bụ ihe chọrọ ịga ya ịga-epụta obodo niile bụ anyị ndị wetara anyị ihe a. O wee si chi ya bụ chi ha nwa na ọ bụkwa n'ime eme utulu ugo nata na ndụ mụ merie ndị ilo obodo anyị a mụ nata na ndụ, na onye ọbụla si n'ime ụlọ be mụ na-apụta ịbịa kene mụ n'anya mụ si anata, nọọ ya ka m ga-eji chọọrụ gị aja ma gbuolu gị ya. Ya bụ akwụkwọ anwa mekwe ka anyị malụ na onye mechie esi n'ụlọ ya pụta ịbịa kene ya bụ nwa ya nwaanyị na-agbabeghị nwoke. Emechiru dịka aka ahụ si wee kọọla anyị, wee bucha ọnụ dị na ya, ruche uju dị na ya, ọnwa na-atọ ọgafee, ya bụ nwata wee chietekwa azụ na nna ya. Ihe akwụkwọ anwa kọkwala anyị bụ na o mechikwa eme ihe anwa bụ ihe o kwere Chineke na nkwa. Mwe wee na-ajụ ha nwa bụ ndị ụka na ndị ọzọ bụ ndị anụnwa bịara womie ọtụtụ ihe anyị na-eme. Ọ bụrụ na onye anwa amaghị ihe gbasara ọbara na ọ dị-eri ọbara mmadụ, kee ka ọ ga-esi welukwe ka egbuzie ya, maka na nwa anwa kpara wori wee pụọ wee na-eru uju ihe dịka ọnwa 3 na ube. O wee bụkwala ya bụ nwa amadu bụkwa chi ha anwa
nwere ofu nwoke ọzọ bụ nna ha ochie ọ gọkwanụ si ya golo ofu nwa gị anụ ma ya mụtalụ gaa were chụọlụ m aja. Abraham onye ahụ wee kwete wee sị na iwu riri bụ na ya ga-eme ihe Chukwu si ka ya mee maka na ọ na-anụ onu Chukwu ọ na-afụkwa n'ihe n'anya ọfụkwanụrụ ya wee luo ebe ahụ a ga-eme ya bụ ihe o wee sị ya hapụzie nwa gị a na-afụgo m na ị na-enubelu m isi. ihe ọ ga-eji wee sị ya hapụzie na ya afụgo na ị na-enubelu isi ọ pụtara na ọ maburu na ọ ga-enubelu ya isi dịka asị onye mazuru ihe niile n'omenala anwa kama na o rụziri ebe anwa wee sizie oke gị wezie elu nke hapụzie nke a wee ma elu m ihe a adị iji wee zigo gị na ya bụ chi ha anwa eji si na anyị nwebụ ndị nke na-eme omenala na chi anyị na Igbo bụ chi rụrụ alụ ọ bụrụ na chi nke ha nwebụ nke ahụ a sị na ochi nke dị ndụ bụ nke na-asọ nsọ bụ nke dị mma abụrụ na o kwetere egbegbere m ọnụ kama na ọ ma na ọ na-adị ile o ji wee jiziela aka ya wee wetazie nwa nke ya dịka ndị oche na-asị gị donation si ka ya nwa ya anụnwa bụzie elu onye a ga-eji wee chụọrụ ndị ọzọ mana nke bụ eziokwu dị n'ime ya bụ ịma na enwere ihe anyị na-akpọ ogogo amamihe bụ nke akpọ civilization. Luo tata mmadụ ka na-aṅụrụ ibi ya mana ọ bụghịzi na ụdị anwa a na-enebe anya na ọ bụ ka eji emebu ya oge ezi nghọta na-adịboro wee ji aṅụrụ anwa bụ ọ bụrụ na ejidelu onye bịara iji ogbunigwe bịa ekpochepụ anyị ebe a ejide ya ndị na-edebe iwu wee jide ya wee kpechie onye ahụ ikpe wee chọpụta na eziokwu na ikpe makwara ya n'ihe ahụ ọ chọrọ ime wee si na iwu bụ na a ga-egbu ya dịka iwu si were onye ahụ ifuru egburu anyị agha igbuzi ya n'ebe mmadụ ya afụ ya mana anyị egbu ya n'ime ụlọ bụ ndị na-enekweta anyị kịta a ga-enwe ike ịkpọ gọọmenti. Ọ bụrụ na mbụ akpọpụta ya egbuo ya ọ bụrụ na mbụ asị gị na firing squad mana kịta egbuo ya doo oge anya na ogbugbo egburu onye ahụ aja ka eji onye anwa chụọ maka na ahapụ onye anwa na ọ ga-ana imirikiti ndị ọzọ n'iyi wee sị na ọ ya akakwa maka egbukwa onye nke a bụ onye ajọ ihe a ka ndị ọzọ wee nwe ike megịnị wee dịkwa ndụ ha wee na-aga. Ọ ya bụ ebe m ga-asị gị kịta na ya bụ ịchụ àjà ka na-adị ile ekene m unu nke a bụzi n'ụzọ iwu n'ụzọ iwu ọ na-anụgonu ya na ihe o ji adị mma na-akọwa ihe a ka unu na-aghọta ụfọdụ ndị asalicha ada aghọtacha ihe a maka na ha na-echizi ụbụrụ ha ma mara na ndị Igbo na-eme otu chi ha si kee ya na otu ọ dịkwa na gboo na ndị ọzọ na-eme mana ihe o ji ewute bụ na ndị wetara bịara abịa weta omenala ha bịara abịa nabaziri wee were ụbụrụ ndị ụfọdụ ndị isi ojii gbanwee ka adịzi echizi echiche ọfụma ha bụzi ndị ka na-egbubi agbụrụ ha gbubie na ha chọzi ịza afa nna ha na ha chọzi na-azazi afa ndị ọzọ dịka ọzọ jikwuo wee na-agbazi ohu akụ na uche ha niile wee buziri ohu maka na ha na-echizi echiche ndị nke ọzọ anaghị asị na ha na-egbubi agbụrụ ha ndị nke ọzọ na-aza afa nna ha ndị nke ọzọ na-akwalite afa na-eje edebekwari ebe nna ha ochie na-edebe ya na-eje efe ya na-eje eme ya enene ya nkiri mana ndị isi ojii ụfọdụ na-egbubizi agbụrụ ha ụfọdụ ada aza mfa nna ha ụfọdụ ada aza ofe obodo ha ụfọdụ ada eme wedị ihe gbasara ha asị gị hapụ ihe niile gbasara gị ọkwa ohu ka ị bụ mụa dịka esikwu achọ m kwunu jụọ ọzọ ajụjụ mana ọ bụrụ na ewe ka isi mee na njọ ma ọ bụ na ihe we ka o si dịrị gị gbagwoju oge agha nke na ọ dịghị aga chachari dibịa eze omenala dibịa ọzọ chi aya weze ya bụ ọzọ chimere eze e nwere akara ekwentị eji eweta maka na ọ dibịa kara aka na Nkanụ ọgbọ ọka ka o si bịa akara ekwentị eji eweta ka ị ga-ewere kpọọ na-ewere ka o si emetụta gị ma ọ bụ na ị chọrọ ka a kọwara gị ka o si eme gị ị chọọ ịgba afa mata ka o si eme gị na gboo ma ọ bụ ezinụlọ ma ọ bụ obodo unu ụfọdụ otu a na ha aba na mba ugbu a ihe dị iche iche na ga na-emegasị akara ekwentị eji eweta ọzọ dibịa eze omenala na ọgbọ ọka abụọ
080 327 77802 0803 2777 802. You have 0803 2777 802. Nle afia pụta ịkpọbazie n'akara ekwentị a wee jụbazie ajụjụ nke gị 09097711009 maọbụ ịkpọ na 09023111009. ị nwekwara ike ịkpọ na 0705 0791009. anyị lee afịa bịaghachite azụ ozugbo anyị na-anara okwu. Abụ m Chiza na ana m abịa. Secret of better food na the new no chicken and classic seasoning powder. The ingredients natural by nature. Real chicken. What about Gaba come for them? Kita kita dah. Eba ko. Kebe eba. Tieba. So anyị na-achịta azụ anyị odozi okwu ndị mmadụ akpọbazie wee gbazie. So ọkwa ebe a ọgwụbago abụrụ kịta m ga-agwa ha yes ga-agwa ha a ga-akpọ n'isi ebe akpọ ọgbọ nkịta ya taa. Okay, what's up? Today to see how unbeatable we really are. To get it all, find your nearest game store at gamestores.com.ng. That's on the Yoruba. No. That's on the Yoruba. I know. Okada Ido. Oh, but no, Yoruba night. Okay. Good. Here reasons like irreconcilable differences. One begins to wonder whether there was an error in the compatibility scale from the beginning. Hello? This guy have flashes now. It's only here from me. Now flash now. So do rubbish again. Ikechukwu Odogwu. The cheesy. Odogwu. The one ọ na-aga. Eze nwanyị. Eze nwanyị ekenekwa m. Eze nwanyị kara aka. Up in Lagos. Okay, na Lagos. Okay. As now, also Yoruba ethnic group class begin, as Okada ride a kill KK Association chairman. Hey. Ya kwa. Angandia. Oh, yeah. I get put a cool way. I mean, Yeah. I'm on the magic glass. Shaka was in the other store, my ass about the Gushi, no body. Oh, yeah, milk when you Oh, yeah, we made no way. know. Natural by ingredients, by flavor.
Ewendi na ajụ ewendi na ajụ O mebula pia mapụ. so oge a hapụ ọzọ eze weta m Banka. no nke oge ndị si na ha ga-akpọ na ọ bụ na ha kpọsị Okay, eze wetazie m ka azabazie nke ọsọ ndị mmadụ Banyuze bụ na ya nwetara ebe a no problem. Ana m anụ ahịa furu n'ebe ugo maka na anaghị afụ ugo kwata wee na-asị na ọ ga-adịrịrị anyị niile na mma. eziokwu Igbo dị ụtọ nke ukwuu ya mere anyị ji nọ ebe a wee na-akwalite ya ọkachasị omenala Igbo ọnụ nụrụ ka eze omenala ọzọ Chimereze dibịa Chiayanweze nke si ala Ụgbọka na Nkanụ wee bịa na-akọwala anyị ihe miri emi ihe gbasara omenala maka o si bụrụ nke anyị na nke anyị si dị mma ndị ọzọ na-emekwa nke ha wee bịa ọkachasị ndị ọcha wee bịazie wee jiri aghụghọ wee saa ụfọdụ n'ime anyị isi ndị nna nna anyị ụfọdụ wee kwee ụfọdụ ka sokwa ha wee na-akọta omenala a na-ebuzi agbụrụ mana ha jisara agbụrụ ha ike jisa nke ha ike ya mere ọzọ ji nọrọ ebe a wee na-akọwa ya mana ọ bụ dibịa awele ọ bụ dibịa na-eme ụmụ ihe dịgasị iche iche onye nọrọ na mkpa dị iche iche a na-eje ọkọwalụ ya ihe ya ga-eme ụfọdụ nọkwara n'ihe mgbagwoju anya dị iche iche ọkachasị n'ihe miri emi gbasara omenala na ihe na-eme n'ụwa na ihe ka ndị mmadụ si ebi ndụ ọ na-akọwakọgbalụ ya aha afa ma mee ihe onye agwọ ya ihe onye kwesịrị ime wee nye ya akara ekwentị nke nọkwa na mana WhatsApp ka ị wee ike ewere ka osisi ebe a pụọ gwa ndị niile na-akpọ ya ọ bụ oge ọ pụrụ ebe a ka ọ ga-ewe ike wee na-azụ mana unu nwere ike jezipụrụ ya ozi na WhatsApp ya bụkwa 08032777802 08032777802 anyị ga-agbapụ ụzọ ozugbo ka anyị wepụzi okwu unu jụwazi ajụjụ unu chọrọ ịjụ
n'unu kpọọ na 0909 7711 009 ma ọ bụ 0902 3111009. Unu nwekwara ike ịkpọ na 0705 0791009. Mana tupu na-ewere okwu na-ewe ajụjụ chọrọ ịjụ dibịa ọzọ Chimereze, mmadụ niile o were agụ? aha ịma na ajụjụ anwa o lilu nne karịa ka anya maka na mmasị gị ee ọtụtụ ya ghọtafie m. Enwelu ndị agụ dị na agbụrụ ha bụ ndị nke debegolo agụ ọnọdụ, mana nke bụ eziokwu bụ na ịbanyeghị na nna mmụọ agụ bụ mmụọ maala uche Chukwu bụ Chukwu okike. Agụ bụ ihe na-ezikọ gị ihe omimi dị na ndụ. Agụ bụ onye na-ezi gị ozi, bụ nke ndị ụka kpọrọ Holy Spirit or Discerning Spirit. O wee bụrụ ya onye ọbụla ọ na-enwe interaction, ọmụma gị na mmụọ na ibinye gị na mmụọ aghara ezu oke, na ọ bụrụ na ya bụ agụ anọghị in play. In other words, inebezie ya from oge a mụ na-akọ gị kịta, ifuzie na mmadụ niile nwere agụ, maka na agụ na mmadụ niile ya alụkọnwụ. Agụ ya akụzilu gị mgbọrọgwụ na akpa akwụkwọ, kụzielu gị ihe ị ya eme udo adị n'obodo, gbakwuolu gị ama ihe na-abịa. Ọ bụla arọ agụụ ga-abịa, ọ ga-ezi ozi. Oge ahụ ka ị ga-eji wee malụ na mmadụ niile na agụ ya emekọta m. Daalụ ka anyị webezi okwu ozugbo ozugbo. Gwa m afọ gị na Elisha akpọ. Biko kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu. Ikenna gaa n'iru be ya nkenke. Mara ma ọ ga-ekwu okwu, ọ na-akọwa na iji mmadụ achụ aja na ọ ka dị mma. Ọ dị mma, a ga-asa gị. Daalụ. Enu ihe o kwuru? Anụrụ m ihe o kwuru. Ị maa na ya nwa anaghị eso, ọ na-aghọta ihe anyị na-akọwa. Ihe anyị na-akọwa bụ ọ bụghị na iji mmadụ chụọ aja kịta dị mma, ada emezi ya, mana ọ bụ ihe a bụ ihe ụka na ọtụtụ ndị mmadụ gbadoro ụkwụ wee sị na omenala anyị dị njọ. Mana ọgwụ ofe omenala ka ha na-emekwa na be ha, menuchi ha ji wee wepụta nwa ya abịa n'ụwa bụrụ mmadụ, ewekwara ya wee chụọ aja. Afọ gị na Elisha akpọ. Ekele gị. Afọ gị na Elisha akpọ. Biko nọgharịa ka anyị nụ ihe ị na-ekwu. Kwuo n'okwunu. Anyị na-ekwu na Chineke o nyere iwu ka a ghara igbu n'otu na iwu iri ya. Ọ bụrụ na Chineke ga-eje sị Abraham ya ga igbu otu mmadụ igbu mee. Ebe Chineke na-ahapụ ụfọdụ ihe anyị na Baịbụl na o nwere ndị ga-enye ihe Chineke asị ka igbu ndị ga-abịa mechiri ihe niile. Chineke gwere nwere ikike isi ka mmadụ nwụọ. Mmadụ ọbụla ekere eke ka mmadụ nwụọ. Ịwa maka ndị be anyị na-asị na ndị ọcha na-eme ike mana ha na-aga n'ihu. Chineke na Izrel gbapụrụ ndị Igbo emere nke a ha eme n'obi na ha bụ mba ndị ọzọ adịbọ abụghị otu ihe. Ọ dị ka nwatakịrị gị isiri ụmụaka ma lee unu so na agbụrụ dị ntọ aka dị ntọ a na-eme ụlọ na-apụrụ okwu nwaanyị na-ekwu ihe ahụ ị ga na-apịa ya ihe. O nwere ike ndị ọzọ anwa n'okpuru mana ịma apịa ya ihe ya dị ihe mere na Chineke. Ọ bụrụ na Chineke tụrụ igbu mmadụ, o nwere ga-eji igbu mmadụ, Chineke ekwadoro ya. Daalụ. Uche ya dị njọ. Gwa m afọ gị na Elisha akpọ. Ọ ga-adịrị gị nwanne. Ndị afọ gị na Elisha akpọ. I nwere afọ Igbo? Biko gwa ya afọ Igbo gị, nọọ ihe Igbo ka anyị na-eme. Gaa n'iru bee ya nkenke. Biko na ụmụafọ na-eme mistake. Ihe a ijide mmadụ chụọ aja, ị mara na i protest a mere kịta without na I give some of them chụọ aja. They think that is I can anyway so good as raw matata.
So those persons, they will be for Ajakeja. Correct. Maka, in the last week, the man of Yaiko at the end of everything, I made a poor that is Okupan. So I so much believe that is Okuka to be in the Bangwe fishing. Dalo. Oh, now from the Shada. What am I forgetting a bishop? Hello? Because I forget a bishop. Nde bishop. Ngwa be yan keke. Ma da ya mai ko ne da zama na ku ya bane kuma mana ọ nwere okwu ihe mụ na papa ọ ba ka ndị mmadụ ji aka ndị na-eme omenala taa ọ bụ ọbụla adịghị ha na njem ọ nwere saịdị oge ha na atọ Ngwa kọtara ya ebe ahụ ọ na-emetụ ha aka. ọ nwere ndị na-eme isi na-aja dịka ndị na-eme ka ọ dị n'ụbọchị taa ị ga-ahụ onye dị iche ndị mmadụ na-aya adịghị dịka atọ ere eme mmadụ okwu ya ere tọ ụfọdụ n'ime ha onye nwere nke ha na-achọpụta n'ime ahụ onye nsi na-aja mmadụ na-ebara nwere ma ụkwụ abalị ụmụ ya dị iche iche ha na-agbara agbamazi mmadụ ibe ha n'ahụ ka ọ dịta ọgwa usoro ndị a na-eme omenala dịka ndị bidokwe ka ha na-ebe ọzọ ọbụla adịghị na onye ahụ e mere atịara ahụ na ụgbọ bekee na ọrịa ọjọọ dị iche iche ahụ ụdị ụzọ na ha sịrị onye ahụ na ọgwụ onye atụgbo ọgwụ onye nje Ngwa daalụ ka ọ saa gị ya. ajọ onye ahụ gbara na obi ọjọọ ahụ nwere Ngwa daalụ. ọdụtọ Anyị anụghị ihe i kwuru ka ọ nwere ihe a ga-asa gị eze omenala. Ọzọ ịnụrụ ihe o kwuru. Ana m anụ ihe ọ na-ekwu. Na-ewe ndị na-agwọ ajọ ọgwụ na-eme ndị mmadụ nrịanrịa ha na-agwa nrịanrịa dị iche iche. Ọ sị nke ahụ bụ sokwa na ihe bụ ezigbo ihe a na-eme. N'ọhịa mere eji asị na omenala Igbo omenala adịghị mma. Kedu ihe m ga-ekwu na nke? Oke, ihe m ga-ekwu bụ na Ọ sịkwa na ndị dibịa otu unu na-ekwu. of course anụ m ihe o kwuru. Ihe m ga-asa gị nwanne m nwoke jụbụla anyị ajụjụ bụ na mee n'elu ma ana obi ada abụ ofu maka na gọọmenti sịlụ ka ihe dịka uwe ojii ede nwere ezigbo ntụziaka mana iwezi elu narị mmadụ abụọ tinye na uwe ojii nye ha egbe ka ha chebe obodo enweriri ofu onye ndị ọcha nwee ike ịkpọ ya raska ọgba egbe n'ebe o kwesịghị ịgba egbe bụ ihe mere eji ọtụtụ ji gaa ngagharị iwe nke aka mere nso a mụ wee na-atụzi aka ọ bụghị ya ka ị ga-esi were sị na ndị ọma jupụtara n'uwe ojii na ha eluzuru dia credential mba otu akwa ka o si were dị ihe agụ na-eme bụ agụ nwere ike mma gị kịta ọ bụrụ na agụ nka na ụzụ inwe ike nụrụ n'ụlọ be gị kịta ikpunwuo ihe a na-akpọ akpụ dịka ọgwụ dịka ihe a ọkwa na ọgwụ anyị na-akpụ ya bụ ọgwụ nka na ụzụ mana ihe o jidere edere mma bụ otu ahụ o mekwara ya. Ana m abịa dịka kịta o wepụta ndị dịka unu ga-azọkwa onye ahụ mana apart from that onye ahụ ekwesịrị iji maka na mmadụ kpaliri ya na ya ma ihe a si ka ya mee mmadụ ajọ ihe mba maka na ọkwa na udu ndị anwa bụ na ha sịrị gị na-enwe ndị kpotere na gbaa nkịta na-emebisi ihe anyị kwuru n'obi ọ bụrụ na ndị anwa champion ụkọọsọ anwa n'ụzọ mmụọ ji wee kụziere ya ọ ya bụ ike obodo ọ bụrụ na imebi ibe ihe n'ugbo ikori ya ihe ahụ ejide gị mana ị ga-apụtazi kịta iweli ya ganyezie ndị rụrụ ọrụ n'ebe ị kwesịghị iji ya rụọ ọrụ ọ bụghị ọfọ ọtọ agụ kama na ọfọ ọtọ onye anwa na-enwebeghị ezigbo ọzụzụ na ezigbo nghọta. Dịka isi kwuo a sị na ime mmadụ 12 na ofu onye zara Judas. Afọ gị na-ebe isi akpọ mmụọ ndị ka isi eme daalụ Olisa a na-azụkwa ya gaa n'iru nwanne biko okwu anyị na-ekwuta onye jụrụ ajụ ịgba azụ ọjọọ dị mma
mana ihe chọrọ esi a o nwere a na-enwe ndị ọma na-enwe ndị ọjọọ onye ọbụla bụ ezigbo dibịa omenala onye ọbụla na-emezigbo omenala o nweghị ihe idobe ka onye a mee mmadụ ajọ ihe ọ bụrụ na mmadụ bịa onye a ka emezi mmadụ ajọ ihe ọma nwe ya aga nwe ya ọ ndị ọsọ na-eme nke ọjọọ ihe ọzọ ị na-achọkwa ikwuru bụ na post mere ka anyị mata n'akwụkwọ ilu ọsị ndị ọbụla ndị nna nna ha igobere mmadụ ọbụla dị na nwụkọ na nwa eji emechi ya maka ndị na-emechi asị omenala amadị omenala amaka omenala bụ nyebụ nke izuzu enweta nke izu ahụ wee dị ọzọ na ụka ewetara ụka ụka ha ewetara etinye ebe si weta ya ana m agụ ha akwụkwọ dịrị abụta ọzụkwa ihe ndị chọpụtara anyị ihe a na ndị ụka na-akụzi anyị taa maka ihe niile a na-akụzi bụ na nke nsọte ndị abụ otego toetizi inyere mmadụ aka ọrụ maka ha a na asị onye ọgbado omenala ọzọ omenala amaka onye ọbụla bụ ezigbo mmadụ na-eme omenala onye ha nsogbu onye ahụ ga-enye kama onye ahụ esigbo n'aka na-azọ ihe daalụ Olisa daalụ ana m azụkwa onye Olisa daalụ ka ndị ọzọ tinye ọnụ oge na-asị m kwarapụ bido ọbịala ọbụla na-emegide mmadụ ebe nke abụghị ya nke bute wayo ana m asị ka ha mebi ya daalụ afa gị na-ebe isi akpọ ka anyị were nke afa gị biko kwụsị okwu ike mba ihe abụọ nọkọ ndị Igbo afa gị ga-abụrịrị afọ Igbo ama m nọ na na-aghọtakwa ihe a na-akọ mee ya ịnụ ha unu ma ị mara na ọ bụ ndị Igbo ka m na ha na-akpa ma ndị ichie ndị were afọ Igbo ndị furu Igbo n'anya gwa m afa gị na-ebe isi akpọ ndị ka email biko bee ya nkenke gaa n'iru bee ya nkenke jụọ ya na nkenke gịnị dị iche na iji mmadụ chụọ aja ya na iji anụmanụ chụọ aja ọ dị mma nke bụ eziokwu ma ụfọdụ n'ime na aja ejisikwa mmadụ achụ aja ugbu a ama m nọ n'ghọtakwara ihe ka anyị chịkọrọta okwu ọnụ oge na-asịzi anyị kwarapụ ọzọ na-achịkọta okwu gwata ha ka eji afụ gị na ụbọchị eji afụ gị na-achịkọta okwu enwere ebele m chọrọ m tinyetu nke mfu odori iche enwere ihe dị ezigbo mkpa n'ihe anyị kwuru ebe a bụ okwu mmụọ mana anyị mechiziri anyị atinyeghị ya ọnụ maka oge okwu mmụọ bụ arụsị a na-edebe ebe omenala ọ ya bụ ọta mmụọ ọbụla nwere ebe a na-akpọkwu ya ndị lụọ ụlọ ụka ebe a ka a na-akpọkwa yes ana ọ bụ na mmadụ nọ ọnụ ime ụlọ ụka anwa gbuo ikpere ana kpọọ isi ana yara asị na aja akpụrụ akpụ ka ọ na-akpọrọ isi ana so ọ bụrụ na edebe ukwu mmụọ nke omenala dịka n'ukwu osisi na ihe a ọ bụla osisi anwa ka a na-eme kama na ebe anwa bụ ebe bụ collective center ihe niile ikwupụta ihe ị chọrọ ka mmụọ mee elu gị ebe a ka a na-akpọtu mmụọ ọ na-akpọtu mmụọ so o wee bụrụ ya dịka nwanne anyị kwuru okwu bụ onye na-emekwa ihe ọma mekwa ihe ọma n'ọkwa ya bụ ụzọ anọkwa ya bụ omenala maka ike onye ọbụla salụ ya ka a ga-eji were nye nri enwere onye ọbụla na-aghọgbu ụwa ihe ọbụla ime ma na nzuzo ọ ya apụtarịrị ihe ofu ụbọchị so ndụmọdụ m na-enye onye ọbụla na-ege m ntị taata bụ na omenala bụ ịsụ nsọ akpụrị ịfụ ibe gị n'anya na ime ezi omume ihe anyị ji welu kwube dịka o ji wee buru gboo bụ na a sị nọọ ihe ndị anwa melụ bụ ya bụ alụ ebe ihe bụ alụ dị n'ime omenala wee na-akọwala unu dịka anyị si wee na-eme ebe a na ọ bụrụ kwesị n'ala Igbo ka o mere oge anwa mana ọ dụrụ ozikwa ile kịta onye ọbụla na be nke ha na-agakwa n'iru asị ọka egbubia agbụrụ ha anaghị akọtọ mbe nke ha ha ga na-azakwa afọ nna nna ha na-aga n'iru mana taa dị ihe anyị nwere bụ juo na nke a na nke ọzọ na ndị a so mụ na-asị nwa Igbo biko tete n'ụla cheta azụ na omenala bụ ụzọ ndụ ụzọ eziokwu ụzọ gị enyelu gị aka ịchọta chi gị n'oge na onye a na-echi ya ayịrọ a na-agbagbukwe n'onwe ya n'ọsọ daalụ ọ bụ olu ọzọ dibịa Chimereze ọzọ Chiayanweze
ọ bụ ya ka ị nụsoro onye Igbo. Ọ bụ ya bụ eze omenala na Ọgbọka na obodo Nkanu East, ebe a ka o si bịa. Ihe dị iche iche m jụrụ ya dịka m ga-asa ajụkwa ya bụ ka esi afụ ya. Ị ga-agwarịrị ya ka esi afụ gị na ịkọrọ gị ka esi dị ile na ihe gbasara afa gị na mgbe nkenke na ụbọchị eji ga-akpasara afụ gị, maka na enwe ndị ga-asị chọrọ ịfụ gị ugbu a n'agbanyeghị na ekwentị gị gbanyere ụgbara isi ebe a Igbo na were gbaizie ya zabazie ha, mana kedu oge eji afụ gị? Ekene m n'Igbo na-ege m ntị n'onu. Abịalụ m a na-afụbu m kwa ụbọchị n'oge gara aga, mana kịta dịka ọrụ si wee na-akarịcha akụkụ, anyị bịa mezie ka ọ bụrụ ụbọchị ịtọ na ofu izu ụka ọbụla. Ụbọchị ịtọ ahụ ga na-abụ Mọnde, Tuzdee na Wenezdee. Then Tọzdee bụ maka ndị nke na-abịakwute anyị online. Anyị na-enelu ha ihe anyị kaji agba afọ bụ 500 naira iju ese ndụ na ihe a ga-eme ndụ adị. Enwerekwe n'ụzọ ọzọ, enwere ike ọ bụrụ na ị bịara abịa dịka ị chọrọ mbịagba na Ọgbọka, ị were ekwentị enyelu gị etinye m na akara WhatsApp, ị jụọ m ajụjụ, enwegodili ihe ọbụla gbachiri gị anya na-abụrọ ịbịa gba afa. Dịka na mkpakọrịta ụka anyị na-akpakọrịta, ana m ewepụta ohere on Fridays iji respond to questions bụ nke doro m anya na iji were gbasa ozi omenala ka ọ bụrụ na omenala Igbo galụ n'iru. Nke m aghọtaghịkwanụ, m ga-akọwakwanụ gị na nke a edoghị m anya gị jụ onye dị otu adị ụta nwere ike ka mmalụ ọta ka ọ kasị wee ewe ihe ị na-eme, maka na ụfọdụ ji akwụ maka ndị omenala na ndị dibịa na ofe ha nọ bụ ego bụ ego, mana afụgo m na gịwa na-abụ ịchọ ịgba afa, kedu ego ole ka ị na-ana? Eso na ndị a na-ana puku nde, maka na ewofu ya kpọrọ m si na ya jere na ofu ebewa na ụdị ego akpọrọ ya afa na ka ihe wee gara ya sirili were na-agara ya nke ọma. Isi ya iwere ụdị ego ka na-achọ ka ife gara gị ka kwụọ ya mmadụ chọsịkwa ka ihe gara na ya kwụrụ nde naira, nsi na iji nde naira wee na-achọsịkwa wele ka ezi ihe ọzọ ị chọrọ ọgịwa bụ ego bunye n'ohe ha. Biko ka ị si eme nke gị? Oke, ekene m unu. Nke bụ eziokwu dị n'ime ya bụ onye ọbụla na-eme omenala agwa ha agwa dịka iwu nke m shiwere dịbụchi anya m eze enyere m ihe ọbụla m na gị ekubinekwa igote m he ngwongwo ihe m ga-analụ gị bụ 100 naira. Dịka enwe ike kịta ọlụ a ga-alụlụ gị ọ bụrụ ịchụpụrụ gị aja ihe dị agha asị oke na ihe ị ga-enye anyị bụ nke anyị ji eri nri jee na-eneta ụmụaka na ego nke anyị bụ ego ọrụ nwee ike mbụ 2000 ndụ, mana o nwee ike mbụ 20 maka na ọrụ dị iche iche. Mana ihe ọbụla ọbụlakwa na ị ga-edebe 100 naira n'abalị onwe gị. Ị ga-afụ ọrụ ahụ ọlụọ iru akpọ gị ahụ, ị ga-ewetara anyị ego ya na-erite ihe ma wetakwa ego ahụ na uju ya. Ọ ya bụ maka na ọgwụ dị ile achọba onye gwọrọ ya. Efi bụ ọ karịrị. Ọ dị mma. Akara ekwentị WhatsApp ya na ose ebe a pụọ bụ maka na oge asụgo anyị kwara bụ n'afọ gị nenekwa oge fụ na anyị na-abazi na ihe ndị ọzọ. Akara ekwentị ya ma ọ bụ WhatsApp ya bụ 08032777802 08032777802. Ịkpọ ya na WhatsApp, ịkpọkwana ya akpọ, ọ ga-aza gị ya na ose ebe a pụọ na 08032777802. Ekele m gị odogwu, ọzọ ọ ga-adịrị m na mma. Eze nwaanyị ekele m Ikechukwu ekele m Ikechukwu nwanne gị nwoke. Ya bụ enyi Nwankwọ. Enyi Nwankwọ. Kedu maka nwanne gị taa dọkịta? Ọ nọkwa ya mana o kwesịkwara ịkpọ, ọ na ha ekene Chukwu, ihe dị iche na-adị. Obi aṅụrị m bụ na ọtụtụ ndị mmadụ bịazie na-aghọta omenala makwanụ n'ụzọ ndụ. Ọtụtụ ụdị echi taza na na-afụkwa n'uru ya. Nwanne m otu a ka anyị si bugharị ọnọdụ ugbu a, anyị mechazie m chapa nkwa wee merụzie oge ụmụ ihe ndị ọzọ anyị ga-emeghasị oluzie oge ahụ. Ozi ọma Ejiofọ wee dịrị unu wee gaba n'akwụkwọ elekere anyị 5 kpọmkwem. Dekirienụ ọzọ n'onwe ya, ọ nọ na Kpakpando TV na YouTube. Ije ebe anyị ga-afụ ya, efu ihe niile nke anyị mere ugbu a ịfụchasịa ihe a niile wee gezie ya ọfụma. Ọ bụrụ na anyị ka batara abatị na ịchọrọ iji gezi ya, jebe na Kpakpando TV na YouTube site na ekwentị gị maọbụ ebe ọbụla ị nọ na mba ụwa na-ekiri anyị site na YouTube. Ị ga-ekiri ya
ugbu a na Kpakpando TV isi rukwa ebe a subscribe aka iwe na-afụ ụmụ ihe ndị ọzọ gị anyị na-eme. Cheta na abụ m Chizzy Ani, ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Ekelela m Obi Ọra Nwaudi na ọnwa Aneke, ọ ga-adị ndị Amaokwe, anyị na-ekele unu niile, na-ekene ndị nke m na-agba na nkanụ ogbuzuru ọ ga-adịrị anyị niile ka ọ dị. Ana m anụ ahịa furu anaghị afụ gokwada ọkpọta ọ dịrị anyị mma wee na-asị ọ ga-adịrị anyị niile na mma.